Bola nyesia no maga no ta no ya ni sige no nta to fa ko be kan leshi ofo no idi to fa ko na amasola ma buru ndo na ebe nsi na ta ase ona amasola ya ghọta ibe nna ha akọ so mana ihe abụ ihe a na-awụ gichicha na enwe mgbe m ga-anọrọ ta m cheta nne gị ncheta nne mma ncheta nne nne m na-agba you have really proven to me that you are still a mother. Akpọ ọga m obi fere ya azụ obi tara nwoke ahụ mmiri na Chineke ga-akpọrịrị ya ọkụ ndị mmụọ ga-afọrọ ya kwa m ọkụ letara anya dịkpa ha ka m nọ chọrọ ire nda m useless onye nwa ụdị ndị a ka e kwesịrị ịdọ akpọ ndị obi akpọ local government obi nọ ya n'azụ elecha dị mkpa ha ka m nọ how much for how much ego one ordinary 500,000 naira ọ bụkwa na ejiri m ya mee ihe na-adị mma ihe m jikwara emeba onye ọbụla nọ in his rightful sense na-agaghị asị yes that this boy gbanyere ya kwute maka etinye m na nga kpochie m na police cell. If you saw what I saw in that police cell gị mere nwa gị ebere as if what I did is something that had never happened before. What I did can happen to anybody. Okay, my friend, shut up. Make check on. Shut up. Think I'm okay. Haka go to Eha. Koka giwere. Kamu 500,000 yegi. Kije go ti. Give kore makapata wine. Through 500,000. To banuku wine. Puteba na menko eri. Ire me. Ha. For ma ma hiji tinkwa. Okomis mi hiji tinkwa abu because na efuro ya bụ ukwu mama mege fa apata ihe awụrụkwa apata nkete ọ bụrụ just anyhow apata ihe abụrụ apata ụmụchi ngọm apata awụ onye ọbụla bụ nwoke hụrụ apata ga-atọn ma ọ ga-eme ihe mmiri ife mmekarịa onye ahụ abụrụ nwoke. Gịnị ka m mere? How much? 500,000. ụmụ boy ibe m na-eji se ife ụmụaka na-ere pịa wọta a na-eji otu ka a na-eji emere ha saraka hima ụjọ sakpọ ha anaghị ebe ọ na joint ụlọ akpọ gị bịa ebe ahụ onye egwuregwu ekpuru ego ọ ga-akpọnye o kwesịrị ịdị happy safe na mere hụ na ya gburu ego ya tinye n'ime apata ahụ makwa dị apata ahụ ihe awụ nnọọ mmadụ iweta ego tinye na a very beautiful shrine m tọgburu ego ọga ma a very wonderful even ọga m full this girl maka chukwu ya re shop ya re all his belongings ya pịka bịa ga na-ebule m atụrụ kpebulu gba aka nwa meaning na agba m aka nwa iri useless n'ihi kwụga n'ihi isi gị ọ na-apụga taprata ahụtụkwa gị iro megịkwa gị ma aghọtazikwa m nke ikpeazụ aghọtazikwa m ka isi kwado iri useless agba m aka nwa ihe na-akọwa aghọtaghị m ka isi kwado nke ikpeazụ ahụ ihe abawago na mkparị ihe na-akọzikwa na akwụkwọ akụkọ mama Aṅụlịka ana na-akọzikwa ụdị akụkọ a n'ụwa kịta ụwa asaghị anya onye bụ ọta drọp etinyezi aka n'akpa ọ before ka a na-akpọ ụga na express kịta azị ụdị ihe ndị a dịrị emezi nke bụ na m dị useless instead of you to put hands together ka m na-aga abụọ si tie together it imo mụrụta ga-esi wee surprise ya nwoke ma napụta ego ma setụlọ m ụta ga-esi mee ọ bụrụ na arụsị anyị ga-atụọ ya na arụsị ma ọ bụ ụmụ chọọchị ndị oloro ọhụrụ ọwụ chọọchị mana ọwụ shrine abanye ebe ahụ ha were their church shrine power tikọta ya together ehuo nwoke ma n'isi anya na-arapụrụ ya ma weti akọ ya ofu ọrịa mgbe a na-akụli egbuori ya ha na amasị ya yes ọ ga-aga isetụlụ nwa bọyị ya a ga-eme otu ahụ anyị gwaghị ihe ha ga-ekwu anyị kpụrụ ya bịa ebe ha kwuo the same thing ya adịzi ka Chineke kwuru mana ọ ihe anyị gwara ha ka ha eme ya eme ọwụ nke anyị ga-adị iche gị nọ ga na-ebule emume ị na-ebule emume se n'ukwu nwa gị hụrụ ukwu ihe dị masị ihe dị mmadụ eme ego ebe mama gị hụ this girl ihe nọ ga na-ekwu because you didn't see this girl ọ bụrụ na ifu this girl maka chukwu gị epeka nwa m fugoduru from afar maka chukwu m anyụ from ahụrụ m ya from afar wetọ I have to follow her up. Ego am nyere ya is nothing to compare with ego ụmụ boy ndị ọzọ na-atụfu. Okay, enwe one girl na-atụ aka na-akawo n'ọchanja na dịwa shop aya side aya na-akawo ego na-enyegoro da gelo maka nke ha anụghị anụ mego na ntu nwere goro na shop otu eburi dị gesi a na-eburu ga because dị nwa what godoro the thing enwe onye ga-awa inye ego gị lee ya anya gị si yes onye a this person what it mechie ọnụ nsị ka nnụ ntị a na-ekwado ya Steve na emere m ihe ọjọọ Chineke ka ihe mere ya na ahụ niile nwa m nwoke spendrị gbuchu oge niile o gburu n'Ọnịcha kpara aka nọta ebe a bịa na-eme nkweri
Hey, Chineke mere m ebere gbaghara m mmehie. Na ya ma kwalo. Gbaghara m mmehie Chineke. Only me make you confession. Confess your sin. Agbaghara gị totally. Mistake emegomia. Mistake is always a it can happen to anybody. What I did is what I'm supposed to do as a man. It can happen to anybody. When you have no mistake, the only thing you get now. Venture into the market. Eba na food stores. Go to anyala. Zo muru particles nda na enye obara. Na kpolite mo moringa. Ntranwu, garlic. Ginger mo afọ anu mo pa. Imagoro mama tuni sa garlic. Ni shiri. She were money all the time. Can we recover from the lost mineral resource? Lost name police. By the time I'm fully recovered, I'm not gonna buy things here together. My brain na bata. I teach the can na. My daughter gets about the work of my film. Or come my film. Oh, you killing film. It's you. Oh, you. It is in the gatamonke. It is in the gatamonke. Why did you make inquiry? It is in the gatamonke. I na cause kwa tu. Oko mi si na cause tu. Ya bara kwa go ge ngo. Aso kwa kisi kwa don ki bazwa. Kisi kwa don ba bra kisi kwa do kita otazi mi na aka. Igo nya 500,000. Ngani ga ngomma. Kono mo. Mama gi hi. Ah, toi mo que me mettre dans ma cavité. The body comes here leggy. Just the body comes here leggy. Eh? Go di mad body. Icho he baro nwo guru no boda. Eh? Nya o di mu no ka ga se ka nwere aka pigise ge bo nwa akpere. Icho he baro nwo guru. Kemgbe batara na village ota ka isa kware ikwurbaga abaga ikwurbatu abatu na agahari kedu just ka ewu ihe your plan ele ihe obu n'uche gị onwa gwa Paulinus ndị ogbo gị na village amụchago ụmụ jide n'aka som jicha ụmụ ito ụmụ ino som akwụsịla ịmụ amụ na-atụ plan ka anyị si webara ezinụlọ ha uru Eso nwa. Eso mo bụ ma amụcha na nwa. Nwa achievement. No, kama jogo nwa achievement. Ebe wu na nwa achievement, umo ole ka iji. Show us your children because we should live by example. Ona ase mo umo ma mo. Mechie go no ebe a. Mba, achievement nke gị bụ iweta ihe niile iji wee bụrụ mmadụ were ehunye na mpara ụkwụ ụmụ nwaanyị. Ebe ha achievement nke gị nọ. Nku ihe iji ekwu ihe ahụ ifo ho ngam tiro ego a. Onu imege foda to para nwure na ego atiga maka chukwu ga apika. Oh, nwoke ka m wu. Ihe mere ihe every other man, no, every average man like me can would do. Monya hanro in my shoes. Gini ka mere ihe ordinary 500,000 naira. Oha ka sawo. Oha ka ego one girl no charge am ya na ere akara ama m ife yinwa. Ama m ego na spend ni shi ife yinwa na ama. Omo was good ife yinwa na school to try. Ya mechazi ego ga. Mechie go on Paulinus. Mechie go on. Give your problem for God's sake. Okay, na chugam na parish ebe ahụ no nwudo tinesi election nwanya lu asa. Nya problem ị na-enwe. Nya problem ị na-enwe Paulinus. Ọnụ gị para ọ na-agba ka telo. Ka ebu your problem. Agbago okwu osi ebe abanye osi ebe apọ. Afọ ne ka njitọ gị bụ nwa Paulinus. Makala almost amụ na gị na bụ ọgbọ. Aka. Afọ ne ka njitọ gị. Ana agbago okwu ka ị bara onwe gị uru. Ikwuru baga agbago, ikwuru batu. Just legodi dị ndị gị na ha na-akwagharị na village a. Achọpụta na gị abụ nwa achọghị bara onwe gị uru. Isi nkopụ na-achọ ime gị. Paulinus, si be m pụọ. Si be m pụọ na-ele m anya. Ya aba m ọgụ. Mi si be gị pụọ. Paulinus, get out. Paulinus, si ebe a pụọ. Nsogbu anọdụ. Kwa maka na m ebu ha moto bata. Ọkwa maka na m eji ha ọcha wee bata. Asị na m megemege moto tụọ down na-eme ego taa na-efe n'isi elu. Ngwa nwa nwanne gị nwoke. Gị hụ nwa nwanne m ka blood gị ji m na-anara big gị pụọ na parish gị jizi m na-eri ụmụasị ọrụ thinking I don't know because na enwere oke m si mee mistake ọghọm mgbara aka lọta na-achọ ka m gwakwara ada gị esizi m sibe gị pụọ ama apụ mana na-esikwa ebe gị apụ dịkwa marakwa ya burukwe ego n'ihe akpa parish house ịpụtara weta ihe bara nwoke uru na-ekwu anụ ọfịa ị na-emere m sagin mgbe ị na-akpụtụrụ m akpa na mpara ị na-akpụtụrụ m akpa ị na-emere m sagin ọkwa ya mụ enwebeghị ihe nwere ma gwa ịtụkọ ntụ mụ na nne gị afụ
ka hapụ imejọ mmadụ mmejọ Chineke. Obi m nwere ịgwa gị. Polika. Mama. Polika. Kemgbe ị batara, ihe ịrụ gawụ irie nne n'ụtụtụ, elakpuru, iteta, irikwasị. Ihe ịrụga si n'ụtụtụ ruo abalị, si n'ụtụtụ ruo abalị, echi niile. Onye a ka ị chọrọ ịrụ, onye ị chọrọ ịrụ nke anyị nọtara, onwe ihe ị chọrọ ime. Okomis, ọtazikwara m ka isi kwado nke ikpeazụ a. Otu m si ahụ gị na you are sounding like a motivational talker or speaker. Kedu ihe ị chọrọ ịma about me? Okay, fine. Ị chọrọ ịma ihe o plans ma ọkwa nne? Huh? That is what I'm asking you. I want to know your plans. Achọrọ m ịma nkwado gị ka ihe ị chọrọ ime. Otu aka ya anọwa. Ịtụkwasị ụkwụ, ịtụkwasị aka. Doing nothing. Onye m chọrọ ịma ka ihe ị chọrọ ime. Anyway, ebe ọ bụ na isielu ọnwụ na ị chọrọ ịma ihe m chọrọ ime. Maazị abịa. Nke mbụ, achọrọ m ịtụkwasị obi na Chineke. Ọkọwa ya wee jesi ọnwụ. That is my plans. I want to believe in God because I say those that believe in Him shall be like Mount Zion. Yes. So onye ọbụla nwere obi na Chineke tụkwasị ya obi. Nwe ihe Chineke hapụ imere ya. O teka aka ọ dị njọ, ọ ga-adị mma. Ntụkwasagide ya obi, tụkwasagide ya obi ruo mgbe ọ ga-echeta m. He will make me a billionaire. Akwa m ego, ama m na m enwere ego kịta. Ego anọghị m n'akpa kịta. Mana m tụkwasịgide Chineke obi. Oge ruo mgbe ọ ga-eru, ya agbanwe ọnọdụ m. He will make me a billionaire. Do you know you are very stupid? It is stupid. Achọrọ m ịkparị gị maka na ị bụ nwa m. Mana ihe m na-achọ ịgwa gị na it is senseless. I nwere uche, I nweghị ọgụgụ isi. Otu a ka ị ga-eji wuru milionia. Ịnụ na ego na-efe efe na-abịakwuta mmadụ. Ị ga-anọ nọrọ gbara aka doing nothing. Then at the end of the day, ga wuru milionia. Nwụrụjokwu ị na-ekwu naanị iwe m iwe. And I'm sure you are aware of that. Otu isi ekwu okwu na in fact ụmụ karịkịrị iwe abawago m n'ime. Hapụ m mụ na chi m ka anyị kpazie. Because I believe in God. Since faith can move mountain, there's nothing faith cannot do for me. Enwere m okwukwe n'ebe Chineke nọ. Chineke wee awụ mgbọrọgwụ dị ike onye ọla makpụrụle n'ime ya ma onye ahụ adị ọcha. If faith can move mountain, you know how big the mountain was. But only faith to move the mountain otu eburu ya kasasị ya n'ala. Words of Jericho ejiri hama akụtie. Ihu ka eji shovel ugwu ala akụda word of Jericho. Nwa udo okwukwe na abụ nkịtị ka abụrụ abụ gaa around the word of Jericho shote lotion. Lotion ga-eshere na nke m ya agbanwe. God goes around doing people well. He goes around blessing families. He goes around lifting those who have no hope. Allow him to lift me up. He's a lifter. O onye lift. Ya lift m ọ ga-adọwa m n'ebe dị elu n'elu milion ọ ga-adọkwasa m. Ya n'obi gị kịta n'okwukwe gị na ntụkwasị obi gị bụ na ị ga-awụ milionia doing nothing. Gbara aka wuru milionia. Nya ofu akụkụ ụlọ emepe otu a ego esi n'ime ya dapụta dakwasị gị. Enwe ego ewuru milionia ọgwụ na ihe ichere n'obi gị. Nwere ihe gbara Chineke gharị. Nwere ihe gbara Chineke gharị. Sagala gị ịkọ. Chai! Ka onye mere m ihe a agbamaka nwa. It's obvious na agbamaka nwa. Onye mere gị emege na-ajụ onye mere gị ihe onye mere gị ha maka gị mere onwe gị
ịhụ na ezigbo di galụrụ ụmụazị ibe galụrụ di lọ Dangote ụmụazị ibe gara ịlụ di ote di bịara ha sị no di ka ebe ha tụdị ọgụ ịhụrụ onye apalị gasị alụ ọgụ mgbe lụrụ onye apalị what do you expect from the children ọnwụ ụmụ ga-abịazi wụrụ ndị apani ebe ịlụ onye apalị onye aka na-esighị ike I took after my father. Jesus. Agwa aghaghị ịmụ ihe ogologo onye na-asa na akpọ mmadụ ome ka nne ya wụ ihe ọjọọ gịnị ka what did my father make out of his life? Gịchana man ho story. Then you prove him wrong. Prove one get wrong. Oh ma nwe wrong. Do something out of your life. Oh nwe wrong n'ime me prove onye na-enwe mmadụ ga ihe ọ na-enwe ha. I don't have wrong to prove. So allow me to be the way God created me. Ona sim prove him wrong. Who begin na agba mbọ wuru mmadụ. Dangote inu no tetara ụra wuru big man. Ọ Chineke bụ. Ọ hustle. Ọ billionaire ka Chineke mere ya. Dangote na ị na-ekwu okwu ya. Dangote na hustle wetin na hustle. Dangote agbarube ha mbọ ka mụnwa. Ịma ihe m hụrụ n'Ọnịcha. Ịma ihe m hụrụ n'Ọnịcha before m gara Ọnịcha hụrụ ana m ehi na shop. Ndị mmadụ lasara ana m ehi n'ime ahịa. Nke m na-echekwara ọga m ngwa ahịa. Enwebeghị ihe m na-emefobe ha. I have done my best. Let God do the rest. Mma nọgide nke ọntị ya ji aka ya gozie m. Gaa nọrọ ebe a. Yes. Ahịhịa asụ onwe ya. Akpụ aka onwe ya. Vuo onwe ya. Bawa onwe ya. Yirie. Nsogbu anọ. Very soon ị ga-akpawara onwe gị nri. Aga m ama ekpara gị nri. Ngwa mgbe oge ruru. Ọ maka nne ya na-enye gị. Ọ iji nwụọ n'iji okwu. Mangola ịta gasọ. Ọ mmadụ kụrụ mangola. Mmadụ kụrụ ya. Gbaa ya mmiri. Ya eto. Gaa na-arachi ya. Ịkọ na-apụrụ n'ogige idem. Aga m ata gị ka mgbala m ga-egbe na egbetu m. Ọ mangoro ihe iji etu ọnụ mangoro nkịtị. Dysentery. Ha ga m racha ụbọchị akwụkwọ m. Ka ị na-etu ọnụ. Aga nnukwu na-etu ọnụ. Di ka ọ gbara mbọ ole? Gịnị ka di gị mepụtara? Naanị ụlọ nga ọ maka di gị nwụrụ. I know how ndị agbata obi onye ọla si tokwa ego arụ ụlọ na mgbe di gị nwụrụ. Ụlọ ọrụ ụlọ aja ka m si na ya pụọ. Di gị ndị mmadụ gbara mbọ arụ ụlọ na ejiri hụ nga ndị mmadụ bịara bịa lie ya. Orukịtara gị nwa ọnụ na-agwa m okwu gbaa mbọ. Enwesị m ike ịgba mbọ Chineke ga-eji aka etige m ga nga na ya hapụ ga mma nwụọ. I took after my father. Mpa m agbado mbọ. Ụkwụ juru mpa m oyi mpa m uwe ede nwanna nwere. Ọkwa ihe m ga-awụ. I have tried my best. Kọbọla ntiri aka. Ịma ihe m hụ na police cell. Ego ole ka m mefuru ego niile m sevuru enyocha m ụmụ nwaanyị n'Ọnịcha. Ha na-enyekwana m na-enye ha. Ha na-enye m ụwa agụdị m ka agụdị akwa m ka akwa m. Aga m adị ọkụ mmụọ dị eluigwe wara na-agba m. Paulinus ka nna Paulinus keke na-achakasịrị anya n'ime ọhịa ka onye na-ere ana mmanya mgbe edosara gị n'ụlọ ya eside mụ onye fụrụ gị anya wute niile edosara ka ị bịa n'ụlọ eme onye fụrụ gị anya ebe ka ị gawara njụọ mma ga-ese ọsị na amaghị ebe ị gawara ka ebe ị gawara nna. Why are you following me around? No, ka m ajọ gị kedu ihe uru ị ga-erite na ị na-esogharị m ebe ọbụla m gara mbanye n'ime ọhịa ma afọ gị mbanye na arọ ma afọ gị mmakpuo n'ime ebe ha afọ gị ebe ọbụla m gara you keep following me around. Why? Otu ị pụtara kịta na-elegharị anya n'ime ọhịa dị iche iche na-akwụgharị Paulinus ọ ya kara gị mma ọ ya kara gị mma Paulinus chebara onwe gị echiche kemgbe ị batara otu a ka ị si agagharị n'ime ọhịa na-akpagharị ọ ya wezigbo ihe ị ga-anọ nọrọ otu a chebara onwe gị echiche ịbara onwe gị uru kwụsị n'ụmụ agwa ị na-akpa Paulinus. Onye dị ngwọ inyere ngwọ dawara m na-eche ka m bịa ma n'ọnya gị. Amara m ya before but this time around I madn't ya waga ma ahụ n'ọnya gị again but anya m agwa gị akwa ịhụ ihe na atịarị na village a my eyes are on you. Paulinus ugboro ole ka m kpọrọ gị ndị ọgbọ gị na village a jicha ụmụ ịnọ since ị batara ịtọ na-akwagharị n'ime ọhịa dị iche iche na-akpagharị doing nothing. Ụdị mmadụ dị ihe nka biko gbakwara onwe gị uru oge nwa mmadụ m ga-eme gị honestly. Kati nwanne dị m biko dịwa ka m bịara ịhụ ka ihe oge gbasara nwanne gị nwoke n'ike agwụgwọ m ka mma ka anyị ga-esi wee kpaa aro mmara ka anyị ga-esi mee maka ọganiru ya maka na ike ihe ọ na-anọ n'ụlọ si n'ụtụtụ na oji echi na-ehisa ụra oteto rie nri onwe ihe ọ chọrọ ime onwe uru ọ chọrọ ịbara onwe ya ike agwụgwọ m. Nne ya bụ
ya bụ okwu m si ụlọ ụka wee na-abata wee fụ ya n'ụzọ ka ọ na-elesasị anya n'ime ọhịa ka ndị na-ezu ohi ọkụ. Mgbe jụbịasị ya ebe ka o si, ya bụ okwu okwere asị asa were kịta mụ na gị nọsara m ajụjụ ahụ mgbachi nkịtị nataba nsogbu adịghọ. Ya bụ nkata dị oke mkpa ka anyị kpaa ya n'ihi na anyị gbachinye bụ nwatakịrị nkịtị ọ nanaghị anyị n'iyi. Ya bụ ya ga-agba mbọ ka mara ihe a ga-eme, ya bụgodi bido rie ahịa ma ife ọbụla ọ ga na-eme wee na-enyere onwe ya aka. A ga-eme ya nwere ife ọzọ. Biko n'ike agwụgwọ m kee nke na mmadụ ya nọ ndụ tụkọ aka tụkọ ụkwụ si na ya na-eche mgbe ma na-asị n'elu daa ka o rie na onwe ihe ọ chọrọ ime. Onye isi dị mma na-esi otu eche echiche ahụ ọ dị ya bụ nwa. Biko gị ka nna ya enwe onye ọzọ m ga-agbakwu so gị bụ nwanne nna ya mma afọzịrị. Biko nyere m aka ka mma m ịgwa ya okwu ma ọ ga-anụ gị ntị ma ọ ga-egụ ntị n'onu. O sọwadoro anụgo m ihe kwuru, mma agba mbọ ka mgbe okwu ama m na-agbaligo m kwamgbe ka m nwee ike fụ na mgbari okwu ka o gee ntị ma ya bụ nwa dị ya ege m ntị nke gị ọnụ gị mara ọfụma. Mana ka ụlọ si na-adị tupu di gị aṅụọ o mere okwu ọ gwara m si m gba mbọ ka nledorie nwa gị nwoke ịfụrụ anya bụ okwu a ka m ka bụ n'isi wee na-akpagharị mere na achọghị m ilefuru ya anya ka ha fee na n'ihi na-ekwere nwanne m nwoke nkwa na mmemme dịka okwu. Mana ya bụ nwa gị nwoke adị ege ntị bụ eziokwu atọwughị m atọwu mụ abụ mbe ime n'afọ ndị nne ji mụ n'afa. Di gị bụ our senior brother, mụ a the last born. The other na Chineke na-akpọrọ m oku mere na m achọghị ibi ndụ rere. Ya bụ nwa nna agwa okwu ọ dị ege m ntị ọ dị anụta nke m na-ekwu. N'elu ofu nwa nji o nwere ọzọ nji ọ na-achị na n'iyi na-achị isi m n'aka mmepụ ka ihe mekwara nụ ka ihe mere. Nne biko nyere ebe aka n'enwe onye ọzọ mma gbagburu n'ọzọ gị nwa. Ebezina na-agbalị gị ike ha m dịka m na-agba gị izu ụka gara aga anyị na-ekpe ekpere n'ụlọ ụka etinyere m afọ ya na ndị emere ekpere n'ụlọ ụka iji fụrat na m napụtara anya bụ nwatakịrị na-agbụ. Mana anyị ga na-agba mbọ ka anyị wee bụrụ mmadụ. We can never lose hope. Ọ ya ka nke ihe buru n'uche. We can never give up. Anyị ga na-agbalị iji fụrat na ya bụ nwa na ọbara onwe uru. Ebezina akwa ka ihe niile okwukwe ka anyị ga-eji na-eme. Ebezina akwa, don't worry. Kelechukwu nwa akali mba chere Kelechukwu nwa akali nke nya for where backyard in Suba gate here where all of us they play draft yesterday. We no they do anything before. Wait. $500,000 every week. Ongonokai. Wara na agba every week enye $500 US. I mean $500,000 US. Mbano. Not even I would just ask all 1 month. More in a year. Or every week.
Bam. 500 US dollars. Hey! Bam. This can't be true. This can't be true. Chile. Okay, writing it here, I will not undertake it. When you're not my boy, I should be do. Oh, from street like play. You're not about the name, exercise every day now. Here, never was name it pium from street. You need a destiny helper. Whenever I coach you gain me dollars every week. There are millions of dollars. Hey! 190 million naira every week. Hey. Here abakọtakwara m ya. Cherekwe. Divided by 2. Elizanemo. Asịkwa m onye ọbụla na-agba bọọlụ ga-enwe ya ote ndụ ha echenji under 2 seconds. Asịgo na ọ zụrụ ụlọ na USA, zụrụ ụlọ na UK, zụrụ ụlọ na Paris, zụrụ ụlọ na Ligvon, zụrụ ụlọ ebe anasị nsị ndị na-agba bọọlụ ememere na ọha anụ ụlọ memere ego. So every week 190 million naira ana-abanye na account just 1 week. Ịgbakọzie per month. Lezie gbakọ ya per year. Ọ kpari ma ọ bụrụ ndị Yoruba ndị Hausa asụ Shekena. O kwekwere m nghọta ma ọ bụ na street ka onye abịa. From street to street like play. Ma'am, ya wee ga. Nwoke ile ama abịa m. Nwoke ile ama na-eme coach. Aga m abịakwute gị, ị ga-ekochi m. Ọkwa football. Chineke mere ebere academy fit. Age adị onye ọbụla tụgụwa na age. Garụgba m buto age m. Mbuto ya kpamkpam butuchaa ya piam. Wetu onwe m ala. Narịa paspọtụ. Bidozie ihe a na-agba. Ama ebutede ego na onye abutede. Nke ọbụla ekpere ya mma m. Taa! Kelechi nwa akali ntakịrị nyaa. Kelechi nwa akali ntakịrị nyaa. Onye eze obodo nga nna ya na-eso aga n'ụlọ nna ya ihe ya esiri. Ka a na-akọrọ m ihe a. Nsogbu adịrọ. Ọkwa mụnwa ihe agbụgba. Ekele dịrị Chineke na aka dị m fit. Ahụ ka dị m gana agaghị m Ọnịcha gagari drọ. Adịbe m light. 190 million. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.